kedu ihe na-eme n'asụsụ Igbo today? Ọ dịkwa ka asụsụ Igbo na-anọ anọ. Nke kacha njọ bụ na onye Igbo nwere ike ịkọwa nwa agbụrụ osi. O jisi ikpe nwa afọ papa ya ma ọmụmụ ya ọgbụchana. Ụfọdụ amara afọ vileji ya, ụfọdụ ma vileji amara afọ ụmụnna ha, ụfọdụ ma afọ ụmụnna amara afọ agbụrụ ha, ụfọdụ ma agbụrụ amara afọ kọmiti ha. Ka e mere nke Igbo na-anọkwa n'ana. Mana ịjụ anya ka history of UK ọgwa gị, history of Eliza ọgwa gị, history of France ọgwa gị, history of Germany, US ọgwa gị, mana mara history of his family or her family. Why? The worst part of it seven, most of them ada azakwụda afọ Igbo, and also not onye Igbo. Kaka nke na ịjụ aka onye bụ ka you name up to 6 generation in your family after your dad or marry. Ka ndị amụcha before your dad, ndị mụta your dad, ndị amụ before your dad. Abụla ise tupu amụta mpa gị onwe ike onwe. Abụla ise before amụta mma gị onwe ike onwe. Mana ịjụ nke Queen Eliza ọgwa gị, ịjụ nke Jesus ọgwa gị, ịjụ nke Abraham ọgwa gị, mana mara nke na afọ Igbo na ana. And the worst part of it now, we notice that some people are the shame of Igbo. It's only Igbo, they're the shame of themselves. They can't speak back. Go around the country, you see it. So